Unu anụkwara na-ahapụgo mmụọ mmiri Afuluanya ndị be anyị bịakwa ka nke ọrụ unu na-akọwa na mmụọ mmiri Afuluanya jere na nnukwute ụlọ ikpe nke e nwere n'Awka na Anambra steeti tata anụnwa bụkwanụ Fraịde 19th of June 2026 ka ndị ụlọ ikpe na ebe ahụ wee gwazie ya bụ nwa dibịa onye nke enyere afịa wee dịka Ikechukwu eze na-agụ onye nke ejikwanụ mmụọ mmiri Afuluanya wee marụ Ekuro ka onye ọkaikpe na ebe a wee na-agwa mmụọ mmiri Afuluanya na o nwezikwara ikikere isi n'ụlọ wee na-abịa n'ụlọ ikpe na ife ọ na-akọwa abụ na-ahapụgokwa anya bụ mmụọ mmiri Afuluanya mana ụnụ ya abịazi ka ụnụ nụrụkwanụ kọndishọn enyere ya eji wee hapụkwana ya wee sị na mmụọ mmiri Afuluanya ya akwụ 50 million naira. Ego kakwa nkụ ọdụọkwa na nke ndị udo na-achị na jie mgbe a bịara n'ụlọ bie nọọ ya akwụ 15 million kpechikọm bifo ọ nabazie n'ụlọ bie wee sizie n'ụlọ bie wee na-abịazi n'ụlọ ikpe a gwakwara ya ife ndị ọzọ ọ ya eme na ọ bụrụ na ọ chọkwana ka nya bụ ife nwee isi nke butelụ na-agwara ya na-amachibidoro ya inwe mkparịkọta ụka ọbụla ntu ọbụla ọ sọkwa ya si wee dị na ya na ndị na-eme intaviu aya enwekwa mkparịkọta ụka maọbụ ndekọ ntentị na-enweghị onye ya abịa wee chedie vidio n'ihu wee na-ajụ ya kedu ka isi wee je kedu ka isi wee na ya ka ọrụfa na-enweghị ka nya bụ mmụọ mmiri ya esi wee kwe agbakwana ụdị ajụjụ ọnụ anụnwa wee tinye nya bụ ife n'ihu akwụkwọ nke bụ na onye ọbụla ya afụ andị na nya bụ mmụọ mmiri enweghịkwa ikikere ịpụta na-akọ akụkọ n'ihu akwụkwọ nke nwa ji wee mee nke nwa wee sị ya wee sịkwa ya na nke abụọ ọbụ na fanwa bụ ndị gọọmenti nwere ikike imechi maọbụ welu ife akụ ife enwe ya bụ mmụọ mmiri nwere na ọ bụrụ na ọ ghaa maọbụ gbaa ọsọ n'ikpe anụnwa ntu a si na-enyegori ya ntọghapụ na-enwere ike osizie ka ọ gbaje obodo ọzọ ka ọ gbanahụ ya bụ ikpe na o mekata wee nwee mgbọsị ọ hapụrụ ikpe anụnwa wee pụọ wee nwee ikpe n'ụlọ ikpe o wee bụ na ya bụ mmụọ mmiri abịaghọkwanụ mbọsị ahụ na ndị gọọmenti nwere ikikere ije were ofe ife maọbụ ịbụọ na prọpati ya ọkwa ntu anụnwa ka esi wee kpeta ikpe mmụọ mmiri Afuluanya unu mana mgbe ndị udo na-achị jekpuru mmụọ mmiri bụ n'ọnwa dị na Maachị 2026 na sinsi ahụ na-akọwa na mmụọ mmiri Afuluanya na ezigbo ahụ adịghị ya nọ na kọstọdi ndị udo na-achị ka o bidoro wee yaba ahụ nke bụ na agwara anyị mgbe ahụ nọ na-agba ọbara n'ọnụ na ahụ adịghị ya bifo wee buru ya wee jebezie n'ụlọ ọgwụ na mbọsị izizi o si n'ụlọ ọgwụ wee jee n'ụlọ ikpe egosikwara ya n'ihu akwụkwọ o nwere mgbe ya bụ eseta ya n'ụlọ ọgwụ eseta ebe ndị ụlọ ọgwụ kwụnyere ya mmiri anụnwa na-atụ pọmpọmpọ n'aka iji wee gosikwana na ahụ adịghị ya ụnụ makwa na mbọsị izizi ebu mmụọ mmiri Afuluanya wee bịa n'ụlọ ikpe n'ọnụ ụlọ ọgwụ ka ndị udo na-achị jere ebe ahụ wee jee buru ya wee bịa dịka ife onyonyo fegharịkwuo n'ihu akwa alejedirio anọkwa m ebe ọ nọ mee nke bụ na onye nke bụ mmụọ mmiri Afuluanya na ndebefa na ebe ahụ na-eti mkpu ndị udo na-achị kpụrụ ya na-asị ndị mmadụ ete n'ife onyonyo wee buru eti na moto wee bịa n'ụlọ ikpe nke bụ na-erute mmụọ mmiri Afuluanya na-eme ka onye na-anwụ anwụ na-ekubi ọkwa ha arịtu na moto emegide ife kputuo ya na moto ọkwa ha aga ije a na-atị anya gaba emechazi owere ọkpịa wee banye n'ụlọ ikpe onye ọkaikpe wee tị anya ya kwụrụ ọtọ ka a gositịgharị ife ome nke bụ na mmụọ mmiri akwụmụghị ọtọ ka e wee gositịgharị ife ome onye ọkaikpe sịkwasị buru ya chi yakwa na ọnwụọ ka a gosịgharị ife omere na ọ bụrụ na mmụọ mmiri Afuluanya akwụmụghị ọtọ eburu ya wee na-akakwa ikpe ọzọ ọ bịakwa nke ahụ nke anyị foziri ma ndebefa ọdụka ọma mpịa ma mmịa na fanchaso wee bịa nke fa ji akwa ojii wee na-ekpuchi mmụọ mmiri Afuluanya ihu mana nke ahụ o jizi ọkpa ya aga mana o ji mkpọrọ wee na-aga ekpechazi ikpe nke ahụ ebe ahụ ka onye ọkaikpe nọ wee sị na mmụọ mmiri Afuluanya ejezina na kọstọdi ndị udo na-achị ụnụ mana ebe ọ nọ o sikwana wee jee n'ụlọ ọgwụ na si burizie ya jebe n'aka ndị uwe ojii nke nọ n'ama ọbịa ka o jee nọrọ ebe ahụ n'ebe ahụ ka o ya esizi wee bịa ikpe anụ wee kpere ya tata bụkwanụ 19th of June mana nke ọ bịaziri ikpe tata anyị afọzikwa ife onyonyo ka o si wee bịa anyị amahụ na ebuzi ya ebu wee bịakwa ka o ji ọkpa ya wee bịakwa mana unu n'anya ntu enyere ebere damis na ọkwụrụziri ọtọ n'ọkpa ya na-abụ wee kpezie ya ikpe o wee kwukwa anụ ka o si wee dịrị ya nke bụ na onye ọkaikpe gwaziri ya na ọ ya akwụ 15 million kpechikọm bifo wee nabakwa n'ụlọ bie ọkwụkwọ wee ya wana na ọ ya akwụ ya wee hapụzie ya o wee naba wee tizie n'ụlọ wee na-abịa n'ụlọ ikpe nke bụ na ndị mmadụ na-atị mgbe ahụ na mmụọ mmiri Afuluanya ama ụma agha aghụghọ na-eme ka ọ na-adapụ na-eme ka ọ na-anwụ anwụ
ma rụkwa ọnụ na ahụ anyị na ya abụghị ofu. Enwere ike ebe ahụ ọ nọ ahụ ya anabataghị ya, mana unu makwana bifo ahapịa na ndị ụlọ ọgwụ ya ede akwụkwọ na ahụ adịghị ya, and onweghị ka onye dọkịta dee akwụkwọ si na ahụ adịghị ya were na ahụ dị ya. Unu mana onye ekwefa na ndị gọọmenti mee ike na ndị gọọmenti ewerugo akafa wee kpọta onye ahụike ka ọ nene bụ mmụọ mmiri Afuluanya ka a marụ na ọ na-ekwu eziokwu na ọ na-asị asị. Ike na onye ahụike ndị gọọmenti enenegị na-achọpụta na ọdụkwa ka ahụ adịghị eziokwu. Ife ndị mmadụ na-ekwukwa na kọmentị ịma na ụfọdụ otu na-aghụghọ ka ọ na-aghọ ka e wee maa na ya hapịa n'ọnya ka o ji adagharị na ọ bụrụ ịgba ntarịa njakata ti ọkwụ aja kwụkarịa ife ha ka fenti oluzie mgbe a kpụrụrụ ya ọ na-eme ka ọ na-anwụ anwụ. Ahụ anyị na ọnya ahụ ofu. Unu mara ndị na-acha ka ya fa ha afụcha ụzọ anwụnwa ha adịfa mma n'ahụ, oke ekpomọkụ ha adịfa mma n'ahụ, ị na ebe ndị mmadụ nọghị nne ọha adịfa mma n'ahụ. Mana unu na ebe a ndị udo na-achọ idebelụfa ọ bụghọ si ya na ebe ahụ ikefe ehihie nna nọrọ ebe ahụ detini ya dị enye ya nsogbu n'ahụ. Si hapụgodu nke na ndị gọọmenti kpụzi ya ahụ anyị na ya bụghị ofu. Onwe ife ahụ ya anabata nwekwa anụ nke ahụ ya ama nnabata. Ọ ya abịa ka ndị gọọmenti nechara anya ka ahapụkwa ya bifo ọnwụ na ahụfa n'aka. Mgbe ahụ ndị mmadụ ewee nabafa wee na-atụfa na ọkwa unu mana ahụ onye a na ahụ na abụghị ofu, unu kpụrụ ya debe ebe ahụ ka o si gbatakwuru na mmụọ mmiri Afuluanya na-atọhapụgokwa ya mana oyi esi n'ụlọ wee na-abịa n'ụlọ ikpe na-agwakwara ya na mbọtị ọbụla akara ikpe ya o wee ghara ịbịa. Ike ntu ahapụziri ya ọtị ka ọ gbaa ọtọ gbaji ebe nwa na ife o nwere prọpati ya na gọọmenti nwere ikikere iwere otu maọbụ ịbụọ ọdụ unu ka ọ ya agba ọsọ ka ọdụ unu ka ntu ahapụgorie oyi esi n'ụlọ wee bịabazi. Unu makwa na oyi enwe ndị kwadoro ya n'azụ ya taịnụ akwụkwọ na ọ ya agba ọtọ bifo ahapịa. Ọkwa ntu a ka esi wee kpeta ikpe ya na ọ bụrụkwa na aghụghọ ka ọ ghọrọ gọọmenti. Ụnụ afọ ọnụ ọghọtara ife mana ụgbọkwọ nke aghụghọ ahụ anyị na ya abụghị ofu. Ndị gọọmenti hapụkwana ya deemenụ ụnụ anwaka. Ụfọdụ nọ na kọmentị na-asị kedu ife kpatalụ na ahapụghọzi Ekehit maọbụ onye eze Jizọs. Ntu anụnwa ahapụrụ mmụọ mmiri Afuluanya ọ bụlọkwasị Ekehit na onye eze Jizọs bụ ndị dibịa ka nọ na kọstọdi ndị udo na-achị. Nke bụkwa eziokwu bụ na ndị ọnụ gosisiri afafa onwekwa mbọsị ụnụ nụrụ na-ebujefe ụlọọgwụ n'ọnụ ụlọọgwụ kafati wee bịa n'ụlọ ikpe. Ahụfa na mmụọ mmiri Afuluanya ọ bụghị ofu ife kafa bụ. Onye ọbụla nwelu onye dịka mmụọ mmiri Afuluanya n'ụlọ bịa obodo onye nwelu na ụnụ na-afụfafụ ndị dịka ya. Ụnụ na-afụ ka ọnọdụ fati adị oge ọbụla ahụfa adaghị ele anwụcha afa ahụfa na ịmalụgo na-esi isi na-eme nke a fa ha afụcha ụzọ. So ndị nwere ụdị ahụ a hapụchakwanụ na mmụọ mmiri na gọọmenti gbojie, mana ndị nwere ụdị ahụ ya anụnwa a na-enedofe anya ọ bụghọ ka esi enedo ahụ ndị ọzọ anya ka esi enedo nke fanwa. Fa na-eje n'ụlọ ọgwụ oge ọbụla na-anara ọgwụgwọ nsọ na-aṅụ ọgwụ ọ ya aba anwụcha afaghị nne ka ọ ghara inyefa nsogbu n'ahụ. Fapụta n'iro fee kpuru ugogbe anya ụnụ mana fa ha afụcha ụzọ. Ụnụ na-afụ ebe ndị kọntentị na-eji ndị na-acha ka ya na-eme kọntentị atịfafa na anya ebe a fee nedo anya ebe a iji wee gosi na ahụ ụnụ na fa na ọ bụrụ ofu. Ọkwa nke nnọtị ka m wetara ụnụ udochikwanụ.